Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwa gere akụkọ nke anyị ji bịa taa. Aka kparala otu nwa okorobịa bụ otu onye n'ime ndị omekome ji aha Eastern Security Network ESN n'aha nkenke wee na-ezu ndị mmadụ ori, na-egbu ndị mmadụ ma na-etinye ọtụtụ ndị mmadụ n'ụjọ n'obodo. Nke a mere n'obodo ama dịka Ugboka nke nọ n'ime okpuru ọchịchị Nkanu East n'ime steeti Enugu. Ebe ya bụ nwa okorobịa anwụdere anwụde bụ onye si n'ime steeti Ebonyi wee bata Enugu wee na-akpa ya bụ mkpamkpa. Dịka a na-agba ya ajụjụ ọnụ, o kwupụtara sị na ha dị atọ n'ime otu nke ha, ma gakwa n'iru kọwa na o nwere otu ndị ọzọ dị iche iche na-arụkwa ụdị ajọ ọrụ dị otu a n'obodo. Ya bụ nwa okorobịa gakwara n'iru wee gụpụta ọtụtụ ihe arụ dị iche iche ha jirila aha ya bụ otu Eastern Security Network wee mee n'obodo, bụ nke gụnyere ịnapụ ndị mmadụ ụgbọala ha n'ike, igbu ndị agha obodo Naijiria, ya na ịpụnara ndị mmadụ ihe ha n'ike ugboro ugboro na ya bụ obodo. A sịla na Solex si kama lere onyonyo ya na baị and ihe niile mere ụzọ baị nwụrụ na aka ọsọ ọkwa ya onye kwuru ndị ịtọkụ ndị ị na-ekwu ikwuru eziokwu maka na ejide gị bụ ya fọdụzie gị nwa egbe onye ka unu ji egbe ofu ka ụdị egbe unu ji ọ cartridge ka ọ na-eyuzu English nke ọ na-eyuzu pump action nkọ pump action ọ dịkwa n'ime moto unu ahụ, ọ dị n'ime moto unu pump action ahụ egbe nkwu njigba ọsọ ka onye gbo onye amị ahụ ka nke gbo onye amị ihe igwu ebube agụ. Listen to me. I don't see you see. Ihe bụ ebube agụ. Ebube agụ na-ege ntị. Listen to me. Listen to me. Listen to me. Na-ege ntị na-anya ebe a. Moto ahụ na ka ego shiwe na dị moto. Unu kwụsịrị ya? Mba ya kwụsị dị na. Okay, unu jile gbanarị ya. Ọ ka mma na ị na-ekwu eziokwu because we deal with you. Okwu nje gbanarị ya. Ka ebu narị ya. Ọga otu anyị na ọgbatịrị ka ndị egbe ole ka unu chi egbe igbo pop action and barata a na otegbu mbegharị ha n'ụzọ a mmadụ ole ka unu gbugoro n'ụzọ a mmadụ ole ka unu gbugoro n'ụzọ a ndị ahụ unu gburu na-akpụ ugoro ọda taịm ọlụ unu wagburu ha mmadụ ole ka unu gbugoro mmadụ ole ka unu gbugoro achịgo gị ọsọ n'ugbo ọkọkọ ya n'ege ntị mmadụ one ka unu ka ebu nlọji before bụ dị moto unu ga yesterday ka ụzọ unu gbaga ka ụbọchị unu ga okay this morning and unu nwa na-enye ndị mmadụ unu nye anyị pleasure a na-asị nọ ndị Eastern Security nọ ha nwa na-abịa agbagbusi mmadụ na be anyị well unu ga-eshi from na look here unu eshi obodo unu bata na Enugu steeti na-emebi Enugu steeti mmezie Ugboka ime Ugboka na Ugboka ekwulụla na anyị nwe ekwulụla isi na ị ga-alalụ ụlọ you can never sleep now you can never sleep because na ọgwụ karịrị ọgwụ anyị nwanwule n'iyi na nwaanyị ọbụla nọ na be anyị zuo oli na ọ ya ana mana ihe ijekwe outside country ije mana ọlụ gị kwụrụ ije n'obodo oyibo Ebonyi na Enugu steeti abụrụ obodo oyibo ka ibe aka ejidego gị ọkwa ya akwa ịhụla ya bụ ihe onyonyo ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị gị onye na-eso eburu anyị esonye asị gị daalụkwa jide ka iji onye ọma ka Chineke nna gọzie gị onye taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka ị na-ekiri ihe onyonyo biko pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ahụ ya bụ ihe onyonyo biko pịara m subscribe ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị. Ọkwa na TikTok ka ị na-ekiri ihe onyonyo nwanne biko tikiere m ya ma atọ ọkụma Igbo ndị ọma njem ọnụ ekenekwa m unu asị m ọ ga-adịrị unu mma ise